the indigenous people of Biafra, IPOB, Enugu State, in a burial of their late brother, Mazi Ifeanyi Tochukwu Munoye, who died on the 27th of February 2020 and was buried today, being the 19th of March 2020. We say rest in peace to our late brother, a hardcore IPOB member. The indigenous people of Biafra, IPOB Enugu, live in Olu province in Imo State, Biafran land. We are using this opportunity to come out to the streets, town of Olu, to preach the gospel of restoration, which is Biafra, the kingdom of people carrying on earth. We are live and direct here in Olu. And by special grace of God, I am onye omume onye nwute na nwanne anyị nwoke bụ Ifeanyi lapụrụ anyị mana anyị ma dịka ọ lapụrụ anyị n'ụwa ọ lapụrụ anyị na mmụọ na ifo ka Ifeanyi na-azọ n'obi Biafra nwee ike bịa na mmezu ọ ga-abịakwala anyị na mmezu n'aha Chukwu nke abịa anyị na-azụ nwanne anyị nwoke bụ Ifeanyi ka mkpụrụ obi gị zuru ike n'aka nke Chukwu nke abịa ọ ga-adịrị oge na mma IPOB na nwanne anyị nwoke lapụrụ anyị ezinụlọ a dododo asị m unu jide obi ọ ga-adịrị ụlọ na mma ụlọ agaghị anwụ ọsọ ogologo ọdụ na isi ike ga-abụ nke unu ọ nwere ihe chọrọ ime ka onye ọbụla mere ebe a mmiri siri ike ka Chineke jiri kwụọ wewere aka siri ike wee kwụọ mmadụ onye ọbụla ji ume rubiri iji ya ọ bụ eziokwu ọ nwere ebere onye ụkọchukwu mere ebe a tọkarịrị m ọ tọrọ m ụtọ n'ime obi ukwu ọ
Aga makolu na tuto
jaja